Igbo ibe m, ama m na ga na-esonyere m. Chetakwa na m gwara unu na m ga na-ewetara unu ọmụmụ asụsụ Igbo a Monday to Friday, site n'ụbọchị Monde wee ruo na Friday. Ọ mgbe ọmụmụ asụsụ Igbo a ga na-abịara gị, m ga na-ewetara gị ya. Anyị ewetakwala isiokwu ọzọ bụ mkpolu na ụbara. Mkpolu na ụbara. Ka ihe a na-akpọ mkpolu na ụbara n'asụsụ Bekee. Mkpolu bụ singular. Ụbara bụ plural. Mkpolu na ụbara bụ ihe ndị oyibo na-akpọ singular and plural. Ya na-ewetara unu. Gịnị bụkwanụ mkpolu? Ngwala anya n'ugbo ụda anyị ka anyị mata ihe a na-akpọ mkpolu na ụbara. Mkpolu bụ okwu dị otu, okwu gbara otu, okwu dị otu. Ụbara bụ okwu karịrị otu, okwu karịrị otu. Ngwala ọmụmaatụ. Mkpolu, ụbara. Nwata pụtara na ọ bụ otu. Ụmụaka. Nwata, ụmụaka. Children. Nwata, ụmụaka. Ụmụaka pụtara na ọ bụghị ofu nwatakịrị, ọ bụghị otu nwatakịrị, ọ karịrị otu nwatakịrị. Ngwala ọmụmaatụ nke a bụ nwanne, ụmụnne. Nwanne, ụmụnne. Nwanne, ụmụnne. Nwanne pụtara otu onye. Ụmụnne akarịala otu. Nwa okorobịa. Ọmụmaatụ nke atọ. Nwa okorobịa. Ụmụ okorobịa. Ụmụ okorobịa. Onye nkụzi. One teacher or a teacher. Ndị nkụzi, more than one teacher. Nwa mmadụ. Ụmụ mmadụ. Ọmụmaatụ nke isii. Onye bekee. Ndị bekee. Ndị bekee. Nwa ehi. Ụmụ ehi. Ụmụ ehi. Nwa oke. Ụmụ oke. Ọmụmaatụ nke itoolu. Nwaada. Ụmụada. Anyị nwere ike imezukwa ya nke iri bụ mana edepụta m edepụta. Nwa agbọghọ. Ụmụ agbọghọ. Ma nwa agbọghọbịa. Ụmụ agbọghọbịa. Dere gawazie. Ọ dị ọtụtụ mkpolu na ụbara. Ọtụtụ mkpolu na ụbara. Anyị ka ga-ewetakwala unu ọtụtụ mkpolu na ụbara. Singular and plural. Ama m ka